ndị be anyị daalụ m. Anyị na-ekwukwonu nọọ ya magbukwono onwe ya ma omenala Colonel Prọfesọ Francis Duru kọwara ndị nze ndị dịka Kenneth Ilona, Dai Nwaokike, Josiah Collins, ndị na-ewetara anyị ozi ọgụ Israel na Iran na-anọ na ife mekwaranụ Israel ji welu sie ike o siri bụ na ndị Jew ka na-eme ọtụtụ ọtentik omenala na religion nke ha na-akpọ Judaism. Ọ bụrụ na ife ndị Israel na-eme, ndị obodo ndị a na-akpọ Israel na-eme bụ oke ite, onwere ife ha ya emepụtawu. Ọ bụrụ na ife ha na-eme bụ shifo n'ụtụtụ, ha ejesia na warehouse ndị mmadụ nọdụ na-ekpe ekpere ka egosi n'elu daa, visa dị ha mkpa, ha ejee na warehouses ndị mmadụ megesịrị, ndị megesịrị eyi suit na-amanye elu na-amada, na-ekwu otu Baịbụl ha amaghị ihe Baịbụl na-akọ. Onwere ife ndị Israel ga-emepụtawu. Mana maka na ndị Israel ka na-eme omenala nke dị na religion a ha na-akpọ Judaism, onye Israel ka nwere ike ịjụ ajụjụ. Isi ya na okpe ekpere onwe ego, jụọ gị ife kpatara na gị na ekpebeghị wee na-agwa ya na okpe n'oge enwe manya kwụkwa gị tait kwụọ gị ofren, gụ nwa na-agwa ya kwụọ gị tait kwụọ gị ofren. Kedu ife mee na ikpe hụrụ onwe gị ekpere nwe ego ahụ? Maka ekwukwanụ maka tait na ofren na Baịbụl, mana ife kwuru ụlọ ego ndị mmadụ ya eji goro ife na ọ bụrụ na ha enweghị ife ubi, weta ife ahụ na obi ụmụnna ha, ụmụnna erikọ ya ọnụ. Mana ndị be anyị sị na ha achọghọzi ịgụ akwụkwọ. Maka na ha sị na ha achọghọzi ịgụ akwụkwọ, o nwebeda ife nọ ha na ọkpa ntọala ha ya afụrụ ya. Francis na onwe na-agbakwanụ mbọ ka Igbo wee sie ike. Ọ na-abịa Shabbat service omenala Defenders, ebe ndị Igbo na-amụ omenala, ebe nka na-ekwu na ndị niile a na-afụ na-eyisi akwa white, ụmụnne anyị ndị chiri kristi nke ndị Christianity na Catholic, ha chọọ ịmụ omenala na ha ya abịawa ebe ahụ. Francis na-abịa kwa Saturday upon now full professor of medicine. Ọ medicine kacha na courses niile a na-agụ n'ụwa. Eji PhD, ejighị ya na medicine, mana medicine kasị dị comprehensive na ife niile a na-agụ. Francis Duru na-abịa ebe ahụ, ebe ndị Igbo na-amụ maka omenala. From now medical doctor ruo professor na Dr. Chira, o nwere PhD na medicine. Ọ na-abịa ebe ahụ, ebe ndị Igbo na-amụ maka omenala. Na wee na-ayọ Francis na ọ kọwara ụmụnne anyị ha bịara ebe ahụ na ọ ya amagbukwo n'onwe na isie ike etu Israel si wee si na ọ daghị asọ anyị nsọ. Anyị detu Israel ọ ya adịnwa mma, ọ ya amagbu onwe ana o nwekwa etu anyị esi detu ahụ na ọwụ na ya amụtaghakwa omenala. O nwere ibe mma akọwa ebe a maka ndị be anyị a na-akọwaziri ha na ife ahụ mkpịsị aka ise. Ndị be anyị na-eche na ife ya eweta teknọlọji na sayensị wee ije university, ije na the best universities in this world gụchaa akwụkwọ, mana ịmahụ ife iji wee jee ebe ahụ, ịmahụ onye ịbụ. Highest thing ihe eji emepụta awụ ịchọta ọrụ n'ofu university na-eripit kwa ife ndị ahụ ekụziri. Mana onye ọ bụ enyidigoro ije ebe ahụ ijere
wee mee nyaụ sayensị and teknọlọji ahụ ndị be anyị na-eche nọ na yunivesiti ka a na-amụ. Ndị kụziri anyị na-aya ayọ akpụ ayọ wee wepụ poizin dị na ya ejedu yunivesiti nke ha ji ewe omenala ka ha mụrụ, ana o nwekwu teknọlọji nọ n'ụwa ka nke ahụ. Amerịka, Israel, Russia, China, Ukraine ha na-emepụta ife taa. Ndị na-eme ya gbọdụ sọsọ ndị jee yunivesiti, ndị na-eme ewu ndị mma ndị ha bụ. Amerịka onye na-elidi n'ife niile na-eme n'ụwa ọbọdụ na yunivesiti ka ha nọ agụta ife niile ahụ ha na-eme. Ife butere ife niile ahụ ha na-emepụta ahụ na ha nwee religion na kọlchọ na-epushu ha na-emepụta ife. Oge ndị Igbo kwụsịrị ime omenala mewe omenelu ka ndị Igbo na ndị na-awagharị n'ime ọfịa achọ ndị ha ya egbu ji wee wuru ofu ife. Ndị nke ahụ na-egbu ndị mmadụ, ụfọdụ ndị Igbo a na-eni mmadụ na ndụ maka ego. Mana oge ndị Igbo na-eme omenala, ife eji mara ndị Igbo ofu ife eji mara ndị Igbo na onye ajụjụ ada efu ụzọ, aka mee pịtị ọnụ eme pịtị, ebe onye dara wee bechie kwaturu ya. Ndị Igbo macha ife niile a oge gboo na ha mazikwa kịta. Now Francis Duru kọwara ụmụnne anyị na ife ha na-eme dị mma, mana ọ ya amagbukwa onwe ma ha buru n'obi na ọ ya adụkwanụ mma ka ndị Igbo dụkwa etu a ndị Israel dị. Ka ha na-ekwukwa maka anyị, ka ndị Israel a na-akọ maka anyị, ọ bụrụ sọsọ anyị ada akọ maka ha nwa. Ha kọọ maka anyị ọwa arụ mba.